Yes, I'm Igbo. Kafagi. My name is Chiamaka. Aham Buchioma Kebibi. Well, actually, I'm just here for Easter with my parents and my brother. I'm going back to Nigeria tomorrow. Nasugibo inasum veke. Well, sorry, that's how we speak in Nigeria. Ikwesisu Ibo no bojaini. Ndị Igbo karasị onye wetere ọjị wetere ndụ mana chi we ndụ. Igbo wu Igbo abịakwala m ọzọ n'ụbọchị nke taa. Ama m n'ọtụtụ n'ime na-atụala anya ịhụ ihu m apụtakwala na m. Ugbu a anyị ga-abanye nkụzi nke anọ n'akwụkwọ anyị bụ Igbo dị ụtọ. Ihe anyị ga-ekwu n'ụbọchị nke taa bụ ọrụ na-arụ n'asụsụ Igbo. Mana tupu anyị ebido, ka anyị cheta ihe anyị mụgoro na nkụzi nke gara aga, ya bụ mmebe okwu. Ọtụtụ n'ime anyị ga-echeta ihe anyị mụrụ na nkụzi nke gara aga, ya bụ mmebe okwu. Asị achịmebe okwu dịka ka m nye ọmụmatụ anyị mere na nkụzi nke gara aga, ya bụ a na ni na o, ya bụ anụ. Ka bụ mmebe okwu na mmebe okwu ndị ọzọ dị iche iche. Ọzọ dịka ibe ya kwuru na nke gara aga bụ ọrụ menani na-arụ n'asụsụ Igbo, ya bụ menani bụ nyirudume. Me na ni, ha kpọrọ ha menani. Nnuchite anyị kpọrọ ya menani maka na ha nwere ụda nke ha, ya bụ nyirudume. Daalụ. Ugbu a anyị abalịla nkụzi nke anọ, ya bụ ọrụ na-arụ na mkpụrụ okwu ọbụla. Ịsape ibe akwụkwọ gị nke 7, ị ga-ahụ na bụ mkpụrụ okwu pụrụ iche n'asụsụ Igbo, ya bụ na bụ mkpụrụ okwu pụrụ iche n'asụsụ Igbo. Ọ na-arụ ọrụ dịka mbuụzọ, na-arụ ọrụ dịka njikọ, na-arụkwa ọrụ dịka nsonaazụ. Ọtụtụ ihe na-arụ ọrụ dịka ya. M ga-egosi gị ndị nke dara ọkpụrụkpụ na-arụ n'asụsụ Igbo. Ya bụ anyị ka nọkwa na ibe akwụkwọ anyị nke 8. A sị na-arụ ọrụ dịka mbuụzọ. Gịnị bụ mbuụzọ? Ha sị na-arụ ọrụ dịka mbuụzọ. Ọ na-arụ ọrụ dịka njikọ, na-arụkwa ọrụ dịka nsonaazụ na ihe ndị ọzọ dị iche iche. Ka m nye gị ọmụmatụ dịka mbuụzọ. Mbuụzọ n'asụsụ Bekee pụtara preposition. Mbuụzọ pụtara preposition, ya bụ ihe ndị na-emejupụta okwu igosi ebe ọ nọ, ma ọ nọ n'elu, ma ọ nọ n'ala, ma ọ nọ n'akụkụ. Ya bụ mbuụzọ. Ka m nye gị ọmụmatụ so mbuụzọ na-esi arụ ọrụ dịka mbuụzọ: n'ime, n'ala, n'okpuru, n'akụkụ. Ya bụ dịka anyị si kwuo n'ibe akwụkwọ anyị nke 8, anyị ga-ahụ ọmụmatụ enyere anyị ebe ahụ: n'ite, n'ime ketụl, n'elu n'asụsụ Bekee wụ on top, n'ala n'asụsụ Bekee bụ on the floor, na ihe ndị ọzọ dị iche iche. Ya bụ na-arụ ọrụ dịka mbuụzọ. Ihe ọzọ na-arụ ọrụ dịka ya bụ njikọ. Ka m gosi gị. N'asụsụ Bekee, njikọ pụtara conjunction.
ihe na-ejikọ mkpụrụ okwu nka na mkpụrụ okwu nka ọ bụ ahịrịokwu nka na ahịrịokwu nka. N'asụsụ bekee ọ conjunction. Amịnye gị ọmụmatụ. Anyị nwere Ada na Obi. Ada na Obi jere Ada na Obi jere ahịa. Njikọ nọ n'ahịrịokwu a bụ na. Ya bụ na na-arụ ọrụ dịka njikọ. O jikọrọ Ada na Obi jere ahịa. Ọzọ dịka ibe ya bụrụ achọrọ m iri akị na ụkwa. Achọrọ m ịta akị na ụkwa. Achọrọ m ịta akị na ụkwa. Ya bụ na akị na ụkwa na-adị ebe a na-arụ ọrụ dịka njikọ. O jikọrọ akị na ụkwa na mkpụrụ. Ọmụmatụ ndị ọzọ nwere ike ịbụ ahịrịokwu na ahịrịokwu ọzọ. Nke a bụ okwu na okwu ka o jikọrọ mana ọ nọ n'ime ahịrịokwu. Ugbu a ka anyị na-amụ asụsụ Igbo, anyị na-atụ anya na unu ga-amụta ezigbo agwa ijiri mara ndị Igbo. Iji mee ka ọ dịrị mfe, anyị bipụtara iwu 18 nke ga-egosi agwa anyị na-atụ anya n'anya ndị Igbo. Nke mbụ bụ zaa aha Igbo gị. Dịka onye Igbo ị na-azakwa aha Igbo gị? Aha Igbo m bụ Nwaada Chioma. Aha Igbo gị ọ bụ gịnị? Ya bụ na-enwe n'ugwu ịza aha Igbo unu. Onye ọbụla chọtanụ aha Igbo unu, maranụ ihe ọ pụtara. Ọ dị ezigbo mkpa. Zaa aha Igbo gị. Ebe a ka anyị ga-adọbiri n'ụbọchị nke taa. Ruo mgbe ọzọ mgbe anyị ga-abịa nkụzi nke 5. Daalụnụ. Aka bụ Nwaada Chioma Ubelechi. Ka ọ dị mgbe ọzọ. Ya gazie. Abechede efigigbi igwi ijegegbi wili mini nginyi wi o obi risishiti u